ofu onye aga no nwe mmadụ na-abụ ụwa? The answer is yes, and I will explain. But before I go further, achọrọ m ka anyị malụ na ọ bụrụ mmadụ na-anọ ụwa. Ife na-anọ ụwa bụ mkpụrụ obi anyị, which is our consciousness. Maka na mmadụ pụtara ive n'akụkụ na-atọ: your spirit, your soul, and the body. So ofu mkpụrụ obi ga-anọ nwulu mmadụ na-abụ ụwa, or even mmadụ ịtọ, depending as the case may be. And let me explain. This our soul you see today is not limited by linear time. It transcends boundaries and time. Our soul has the power to bilocate. Only fan at the science of bilocation. Obani be Catholic. Ị ga-ama with some sense, some ndị iche ndị ọcha akụziri unu ife a na-akpọ apocryphal. Apocryphal bụ a part of dogmatic theology that teaches about ọdịbendị ụka, ọdịbendị ndị ọcha. Akụziri anyị mgbe abịa na-eje ụka na ọ nwere onye na-akpọ St. Padre Pio na onye ahụ can bilocate. What is bilocating? You can be here and be there at the same time, doing two different things. And we are the science of what? Bilocation. But for you to bilocate, you must first of all master what I call the classical soul travel. And for you to master the classical soul travels, there are 3 criteria in this. When did they? Nabia. The first one is through dreams. In case boy is through trance. In case talking about meditation. You must master these 3 crafts before you can bilocate. Now, to show you that the soul can bilocate, the soul is not bounded by any time, because time is an illusion created by man to know the past, the now, and the present. But we are living in the eternal now, nothing like time. Time is mere an illusion. In our long law, sometimes you see yourself traveling to different parts of the world that you've not been before. This is your soul in a journey, on the journey of what? Becoming. Because we are here to become. Sometimes now doing wonders that in the normal reality, this is your soul traveling to different parts of the world, having an encounter with different souls, learning and unlearning. Now, having said this, if the soul can bilocate, then that same soul can magnabo or madoto or Monakamua can won't go man kenke. On main basic reason. So janalum madanado madito. Get the first reason. On when they were multiplicity of purpose. Maybe a soul was sent to this world for a mission. You know, if ordinana mabuna ordinana is our compass to our destiny. Makano walunkuzi ko awaka mangu. When I call it a mangu na call line in Igbo culture is about the resurrection of the soul and the sanctity of the soul. And for the soul to resurrect, for a soul to be sanctified, that soul must embrace his soul contract, Ilouwa. Or when there were multiple Ilouwa that they cannot achieve in a single lifetime, what did they do? And all of them, somebody can call to be a leader. Somebody can still call to be a politician. Somebody can still call to be a medical doctor. Somebody can still call to be a divya. Ona mozu wavu. Onu wa. Nume made bomo made to. Just to achieve that purpose avu. Akalaki amu ujuwe biyowa. Because we are here to become. We are here to unlearn. This earth in Apo, this consciousness in Apo, we are in a journey of becoming. And for you to become, you must sanctify your soul and you must resurrect your soul. How do you do that? By embracing your soul contract. Many people know now about anima because they have refused to embrace their soul contract. But that will be a topic of another day. This is the major reason a soul jano lo madnabo madeto. Ndemo balata kalaka.
o wee sịzi oke nna abịazi ụwa na nga anụ ụzọ na-abụ na nga anụ ụzọ ịtọ ka nwee achieve more that thing in a lifetime. Now, some ancestors ndị gboo nwee mission uncompleted on earth. What do they do? To maintain a particular lineage, because abịa na agbụrụ o nwere ife eji mara agbụrụ. O nwere ndị bụ dibịa ka ha na-eme, o nwere ndị bụ na business ka ha na-eme, o nwere ndị bụ nka, o nwere ndị bụ ụzụ. Now, where would that ancestor do? Ọ bụrụ na ọrụ a bụ ga-esiri oge onye ike ịlụ, gịnị ka ọ ga-eme? Maka na adị n'Igbo wee melie. One soul can reincarnate in a particular lineage just to carry that same light and take it to the next level. Or reincarnate is efuza mmadụ na-abụ ha bụ like a cradle, ebulu ọkụ ezinụlọ ahụ bujite ife ejimela ezinụlọ ahụ wee bulu wee mee gịnị wee busa or wee transcend ya to the next generation. So mkpụrụ obi na anụ ụwa na ọ bụrụ mmadụ na anụ ụwa maka na ihe anyị Chukwu bụ na mkpụrụ obi anyị. But these are the two major reasons mkpụrụ obi ji anọrọ ụwa. Ife ọdịnala ji atọrọ m ụtọ bụ na ọdịnala teaches you about what? Self-knowledge ka ị mara onye Igbo. Ọ bụ na ide eme ọdịnala, you are missing a lot. Afa mbụ Nnamdi Ilouwa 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 Ilouwa. Abụ m onye Nando Amambala. Daalụ.